Ani make no Bishop, good afternoon. Eberanga for interview. I've been for interview. Can you put them before? On other candy name interview Bishop. Bishop, could I join a Jukan me here? No one. The Lerosana. I'm going to interview now. Juna, my interview. Get what the guy doing? Do me here on a demo. On a demo, that you and do some Kunoto, Kunoto, go and animal officer. They can do what I have one pay. And the camera more than Kunoto. I'm not sure when my Ben Mother Bishop, who does drama I like Romeo, I like Roquamia. It's in a matter for interview. Can you get by email? The back I have Weapon Akanapa, Chideka Bagok, Wepakanapa, Wepakanapa. The Kamanya, I told Wamia, I told me. Monsieur do down, my house or Megata, Monsieur Down. Bayonia making a noise, my Bayonia making a noise. Last get on one. Low toward him. I'll pay money how lemon back up and you have to go doom. I'm on the mom. What can you do? I'm a mama since now. You cannot do come. I'm a mama now. I heard the quagget. I think you're going out there. I think you're going out there. I think you're going out there, Bishop. Television. The way camera na get billion to Kelas, give Yanga Bianrod. Welcome my lad, Bishop. Welcome my lad. Welcome my lad, Bishop. I do my like in him. In a Basumi whereby Bishop. In a Basumi wo. In a Namubu Bishop. In a Boyan Namubu. I could have done Namuni, but one Namun and so about the what. Nepon Nagini were guinea man. Huh? Can you see me when you come out here? Yeke widow dear. Yeke widow dear one says. Dig on bole. Chineke any phone can bomb Nam, young phone can bomb Nam, Namubo. Namubu goza, is that go book, Imoro Imoro because Zebo, check on bomb Namona. Is a moo Ironia? A bishop. And when I'm with the Ironia. I want them with the dig out more. Go the Kajuna to me here. I don't did the man where you have. That like a widow, a will leave. A Irimonia? Iri widow. Namo. Namo. Maybe I interview. I'm just sick when I'm just sick when I couldn't Bishop. I'm just sick when I couldn't kill. Nagi Wonya. Immoral Namobo. In going here in a going more on Namobo. Go toward each and there, pardon someone. Because I'm interview because animal shot and one animal shot. I have a Mazmi and Kahambu Mama. I have a one, yeah. I'm Mama. You were going to keep on go. You were going to keep on machine, yeah. No way in a jungle. Animal now, although you were an angoto. Animal now. I'll give her interview call. I'll give them Madame Lanya, no, you come more down.
Madam, come on, good. Abịagonụ m aka m gom da ngwa jụọ m ajụ ịbịanụ. Adị m afọ 34 years. Di gị ọmụgbuole? Mba. Enwere mgbe ị nọ na di? O nwere mgbe m nọ bụ na di. Gịnị mere nọọsụ na di? Ọ bụ ọkwa di nọ bifo abụ ọkwa izu ọ bụrụ ịbụọ anọzuru m ụdị anụzuole m ụdị na-anọ. Ese? Anụzuole m ụzọ dị na-anọ. Onye kpasuo m iwe nrapụ ya ọ ka m si eme. Adị m obi umeala bishọp ebe ịfụrụ m adịkwa m obi umeala mana mmadụ kpasuo m iwe nrapụ onye ahụ. Di m mme na-emere di m ihe niile ọ chọrọ nyanwa ga na-emere m ihe niile m chọrọ bọtụ ọ kpasuo m iwe nrapịa. Nke anụmanụ na-abụ nke ise njeji ịnụ anụgo mfo redio nke ise dị ihe a. Ị mụrụ ndị ka ahụ nwa? Daalụ. Ị mụtakwara ndị ka ahụ nwa? Don't come here. Ị mụrụkwara ha nwa? Ị mụrụ ha nwa? Amụrụ m nwa. Nke ize amụrụ m nwa na-anọ. Ị na-anụ ihe na-ekwu bishọp? Nke abụọ nwa ole? Nke ize amụrụ m nke abụọ ofu nwa, nke atọ ụmụ anọ, nke anọkwa ofu nwa. Ka ihe mere iji chọọ ịlụgharịkwa n'di? Nke a bụ nke ise. Ele ihe mere iji chọọ ịlụgharị di? God. Ọrọzi mmadụ ka m bụ bishọp. Ọrọzi mmadụ ka m bụ. Legodu dị ajụ ị na-ajụ m nnọọ ihe nke a biko. Na nwaanyị ke nna bụrụ ụwa gị gawa nna mama ole nwoke mbụ. Gaa ihe bịara gas o nidiri help. Lanya ebe adịghị na moderator bugote that guy. Bugote that guy can you send this guy to that? Which boy? Anọ m ebe mrege mgbọrọgwụ elo ga ikwugo okwu ya. Ị na-ebe ire ya weche mgbọrọgwụ. Ebe ere ga ọgwụ staff ma gonorrhea. Ọwa ha butere gị na họteelụ that day. Onye nọ gị n'azụ ọmpaghị. Ọga ya. Ọga m nke 33 na go staff. Abam ihe tọga ọcha ajụ m ga-ajụ ga takoshime eze. Ọmpaghị bere eke ihe gị aka n'azụ taa. Ọ bụ ọga m nụ na ọga m ebe m mụgo ọrụ ahịa mgbọrọgwụ ọ ya ka 33 gị mgbe ahụ. 33 onye. Mgbe Skibo megalo birthday na ebutere gị ọgwụ ahụ na. Dem yo onye mere best birthday. Leno dị onye 33 gị nwa bingo. Ị ga-akọta nshi ọhịa bịa ga. Nkịta ga-atagbukwa gị. Nkịta ga-akpa ebe ọ na-abụ. Bugote that man n'elu. Bring up that man that was here before. Skibo emepekwele shop anyị adịghịla open na abụ cemetery burial ihe ọbụla ibu gwakwa ha at least ịṅụ n'ọgwụ anyị before Chineke gbakwa gị ọkụ n'otu onye ụlọ na-adọgbu onye riri eri ịgala nụ ga-ala oke ọtọ lekwa onye gị na ya ga-asụgezi ke atrịpansa ehi ifu goloria ugbo ọ ga-asụ ọzọ ọ gaghị ere gị ọgwụ ke atrịpansa. Ị ga-aṅụ n'iyi na na-enwu bụ ọgwụ m butere gị bifọ. Ị ga-aṅụ n'iyi na dasị imezela na aka igbo onye nwụ. Ịkọtabe onye gala ekpugo onye ka ise ndara foto ihe ṅụ na-asị gbaesu mamịrị ṅụ gbaga abụọ. Gonu ha emeghe reghe gufu. Gonu ha ereghe gufu na-abịala na-achị convince ndị mmadụ sawa ọgwụ goloria. Gonu ha ereghe gufu na anwụrụ ụnụ laadụ unu. Ọnụ gị nwa onye isi ịnọrọla na ebe akọrọ bata na kpomkpom eme na-aga eyichie. Onye hụ gị iyi dati ọ 90 ka na ya akpa nne mpaghara ahụ na agaghị m asawa gufu juru ya n'inye. Bishop, next time, we were all going to again. Skibo, ayọkwala m again. Ayọkwala m again. Ayọkwala m again. We're all going to put the next word.
ị bịara aba mbutekwere gị ọzọ ma Chineke don't worry hapụkwa ndị onye ọ nọ na public ihụrụ ọkọtazi mbutekwere gị ọgwụ ịkọtazi m mbutekwere gị ọgwụ ahụ ege nke gbara na ọwụ mmụọ ịkọtazi dọkịta agwa ya ịdọn grateful o ịdọn grateful mgbe ehi m butekwere gị gogo cleanser ị ṅụrụ enwetara sens ị mere m mere ṅụ ehi m butere gị gogo cleanser ṅụrụ mgbe i butere staff ahụ ya nwe lenu mgbe staff ahụ ya nwe onye butere gị ehi m butere gị gogo cleanser ọgwụ switi room and parlor ịpa n'ukwu emere m gị ihe ọjọọ ọ ya mere iji laa isi but excuse me o ọ ya mere iji laa isi nwebe low cut na nwa bingo ịkọtado dọkịta isendechara foto anyị hụrụ gị gbara gị n'amụ ọkọ amụ ahụ isendera m aka ichefuola maka Chineke bịa bụ m tụpụkwara gị ọnụ egen bishọp ọ gị maka ọsọrọ ya laa ya ma agwagwa gị kpọrọ ọkwada ma nga mee ya alignment ihu ya gakwa sọjiri ihu lekwa ụtọ ọ dị ọkamadị nka ọ gada enwe kpọrọkwa ya gaa alignment eme ya sọjiri ihu onye adịghị mma onye anya ịmarakwa ọ gị kpọrọ ya da sịrị onye a n'aka gawa it police station nọ n'Aba mee introduce ndị polisi ma ọ wee mgbe ọbụla ahụrụ gị na ya a ga-adị gbagbu ya agbagbu a ga-echesa onye ohi ị naghị ebelekwa etu ihu mmadụ ụdị to bishop ị lechere handsome men dị ka anyị gị na-agwa anyị ihe a sweet boy lenu kemgbe m kpụrụ isi makwa ụmụ nwaanyị ole nọ na my DM akụkọ they are begging for marriage chere ka this boy chere Skibo wait enwere one guy amam ihe ọkụ ama m onye ọsọ rich is possible Chineke onye amị ya bụrụ onye amị onye Igbo ichi ime onye amị ị na-ahụ pichọ ya ị gwakwara m sị ị ga-etiriri m na sel bifo afọ nọ na-agwụ Skibo chere mamịrị onye ọgwụ ihe wee oyi ka mụ onye amị enweghị ọ nọ na-akọ ya onye amị ọ na-ọwụzi onye ama jiri ọ bịaziri ya iyo army man cannot do that now. Mba dede biko onye amị biko ọ obere egwuregwu na egwuregwu na egwusere gị na ka iji kpọrọ ndị amị bịa kpọrọ uniform people no be army man ihe ahụ oyi iwe hụ ga anya n'anya gị ihe ọkamụ ka o yi na profile picture ihe ọwa akịrịka ndị ka ihe yighe na-aba ọwụ ewu onye amị onye amị bịa bingo ị ga-emechi ọnụ dị ya okay bingo nọ dị ya I'm a celebrity I can wear camo ịzụọla bingo azụrụ m nkịta ele ya amjingo Buy a camera. Areke na tano nkịta. Bishop na tano nkịta. Nekwetu nkịta siri hụ gbọn. Gbakọdị ya kamera. Ị gara ya nkịta. Gbakọdị ya kamera. Awe mata chere awe nube sere gazimano nkịta na ama mgbọrọgwụ. Lekwa ọga m. Gbakọdị ya kamera, gbakọdị na nkịta kamera. Hey, Kenelo Bishop. Damn you. Ha kọtadịrị gị akọta kelecha. Damn you. Damn you. Na Bishop enweghị mere ya wụrụ na ị na-ata nkịta. Nkịta egbo gị ị na-ata nkịta. Bọdede nwetachala onwe gị. Iwe onye ara. So ihe ịrụghazi na wee nweta nkịta gị nwukwe na cage na. After iwu nọrata member, ụna nwukpole bilod ọ ga-awụ nkịta. Yes, I'm a proud ratel. I'm a ratel. I can't deny you. Iwu bole bilod na ọ ga-awụ nkịta na. Amabeghị ịhụ. Unu na-agbacha gbọ ma onye nwe unu. Amabeghị ịhụ. So ị ga-arịga nkịta boy. Ehube shop anyị nga ịgwọga ma ndị gonorrhea ma ndị. I have to thank God for you, Gente. Now, because now you were one of the content creators mere mad proud. Some of them enwe ihe ha arụ a. Ebe I choose ị na-ere ọgwụ Igbo na nkịta. Igbo etotọrọ nkịta ndị mmadụ ga-ezuo ya n'ihu ga-epebata gbe ya na ka eji gbuo ya. Nwunye ya ha nwụ ya na-ere ya asa ahịa.
imege ma accuse m zugozi oshi nkịta. Kelee ihe nkịta 5 ji nọrọ n'otu keji. Ha ịkụchigere ha ahụ. Ọgwụgwọ eme na-aga private wee na-achọwa otu ị ga-esi bịa gị ịta anụ nkịta ṅụọ mgbọrọgwụ. Ịkụchigere nkịta ahụ otu esi akpụgha ntu. So ị hụrụ dọkịta gị ma anya ka ịhụdụ dọkịta gị tritiri ịṅụ last year. November eruwakwala. November, don't worry. Bishop, November eruwakwala. During that time. During November, ana m echefu ya echefu. Elee ihe ji were oke nkịta abụọ ṅụkọtacha ọnụ tinye ha n'otu ebe. Apụbaka biko, apụbaka.